N'omenala Igbo, e nwere ihe a na-akpọ agụ. Ọ na-abụ onye agụ na-eme, ọ na-eme omume ndị mmadụ na-agaghị aghọtasị nke ọma. Oge mmadụ mebere omume a na-anaghị aghọtasị, a na-asị na ọ na-eme ka onye agụ na-ebu. Ya mere anyị ji jee na nke dibịa Ezeọha wee fụ ka o si eme agụ nakwa ihe bụ agụ kpọmkwem. Ngwa kirie ka ị wee fụ ka dibịa Ezeọha Nwafọ Mburubu n'ime Nkanu East n'obodo Enugu ji eme agụ na ebe ọ kpọrọ agụ. Lekwanụ ka m dibịa Ezeọha si gosi anyị agụ. Asọ n'ugwu aga na kpankwa akpa ịgbala. Anọkwa m egbebere ugwu be ka m nọ nke m. Si na egwu na-atọ taa bụ egwu gbasara egwu ego. Ego ụtọ aga m n'ihu. Nọ ndị mgbe ochie na-alụ emechi eje gbata mgbe osi tụrụ ego. Mana agbara ọ bụ ka anyị sitara na anyị na-alụ egwu ka anyị na-alụ goja bụ egwu agha bụrụ na-eweta ego na-eweta nkọm na-eweta aga m n'ihu. Maka ibe na-ewu n'ọgbọ ka ọgbọ na-eso. Mgbe ndị mgbe ochie na-alụ egwu mgbe ha na-eke ike ike nkịtị ike aka nkịtị ka a na-eke. Na maka m na-ekwu na-ekwu ọjị bata n'ụbụ ndị egwu dikon. Achị m echi nzo na-ekwu ọjị. Ejena bishi na-ekwu na ọjị ka ọgbọ nwata mkpọ ike ọgụ na adashu na-ekwu ọjị bata anụ. N'ọkwa ndụ nwoke n'ọkwa ndụ nwaanyị ka m na-ayọ ma mmiri atakwana ma azụ anwụkwana n'ilu ka wee na ama. Anyị ga na-aga na na-achịkwana azụ n'ịga n'ihu obodo dacha azụ n'ọkwa ha ọmụ ka ọ bụ. Chu na-ekwu ọjị taa ọjị eji n'ụzọ. Na-ekwu ọjị taa ọjị. Ọdịzi dị nkweta ya. Ihe a bụ nkụta eji esetụrụ uwe egwu maka onye egwu na-enye nsogbu. Ihe anụnwa bụ nkịta bụ ihe anyị ji n'aka. Eme eji agba egwu mmiri bụ ka o ji abụrụ ka egwu egwu bụrụ egwu ga na-ekwuru mmadụ ịhụ maka ha bụ egwu ozu. Egwu ndebe anaghị agba egwu ndebe mmanya. Ihe mere eji agba egwu mmiri bụ ka ọ bụrụ egwu udo. Maka na egwu ọbụla bụ egwu ndebe anaghị atụ mmanya ọkụ. Enwere ike iji tụọ egwu mmanya ọkụ na-enye ha nsogbu. Ọ na-akachasị mma chọọ ịga egwu na ọ bụrụ na ya na-edebe egwu na saịdị anya bụ na egwu ịya agba mmiri ma ọ bụrụ egwu ọgba enwere ike tụọ mmanya ka otu si chọọ.